onye nwe ka gwọlụ gị n'azụ n'ọkpa gị na-emetụrụ aja ọ bụrụ ihe ọ gwọtara agwọta ọgwụ atụ papi ya na-elie ịnelu anya ọrịba papi ya na-elie nna ya elugo ka ọ na-aza n'ava nweke onye bụ mgbe abịabeghị nye bụ na kpajana nna m gwara m ọja gba egbo alụsị ejiri ọbịa na mba ejije na ọ bụ mmadụ ka ọ na-ara aga ọrọgbu onye ga-agba masị natal ọrọgbu onye ga-agba masị natal si anya ji agụlụ ike eche ụwa ọlụ ladiwu n'iwu láti mọ́nì ìkànnà bọ́líbẹ́ ìsọ̀wọ́líbẹ́ náà mi má lè ní nẹ́gẹ́rọ́ ní ìkọ́pọ̀ wọn á náà. onwere ibe nwoke dara ụwa nwa be me na aba ka anyị bịara ụwa baza mana ebe nwoke na-azata aba ka abụbụ jere ije ebili ọ dịrị obele ọ na-eme ọ na-aba gị onye o nwere onye yili gị onye nwe ga ije gị na mara ọ bụ ezi mmiri n'ime ọ na ezi mmiri na-echiri echi iji na-egwu eziokwu ibe anyị na-eme ibe anwa na ọ bụkwali ọgụgụ akwụkwọ ibe ọ na-eme ibe anwa bụ onye ọrụ ugbo na mbụzi nweke na-eme dibịa bụ nwa ya na-akpatara ya abịbịa onye na-achọ ga abịbịa onye na-abụ mgbọrọgwụ na-achọta ibe nwekerela ka ọ na-eme anọzi anya ga na mbọ nọzi anya ịtọ ọbụna na m nweke nwụrụ ụwọ bụrụ ekpeli bụrụ debere onye ọ na-agba onye nwa m na-ekwe na-ebeli papa m wụdali gị na ọ bụ ibe papa m dere nya ka m bịara edele gị ihe bupụtawe onye ikwe anọghị ya ga na mbọ n'ọzọ anyị ịtọ ọbụna nna m nwe ka na-awọ n'orumelatagoro ehe n'orumelatarewo onye igwe ka nwee nye ọtọ bụla ebele papi ya ha debelia ive obu nweli nyiri n'ụlọ nwanne mmiri na aka jọba nwanne gị na-ebe gị mmele onye isi agwụla otu amụtalịa ibe ọ dị nweli nyiri n'ụlọ nweke wee nye ọtọ nata bụ leru na ebe ọ natalịba dị ike unu mana onye n'ibe nwa nnọkọ chọrọ ọkịka ugwu ụlọ arụ bụ na agụ emecha onye ọnụ onye ọga na mbọ na onye ịtọ nata na ogbolelu ụzọ bibido ụlọ egwu ọkọlọbịa dịkwa na ahụhụ ọ bụrụ ozi ibe nweke goziri anya ka ọ na-alụrụ ibe ime anya ọ bụrụ ozi ibe papa ihe goziri anya ka ọ na-alụrụ ibe na ọ bụ ibe ọ bụrụ na nlọ
ọkpata onugbo ọbụzi ala ọgwụ nweke kpatara ebe ọbụzi ala ọgwụ egwu onyinye chiwu ka mụ na malem owu enyelie n'aka egwu nwaka chimu ji nyere m aka ike anụ ụtọ ka nkọzi ibe selu ogwu mmanwụ na-agba arọ mkpọzi chiwu kali nwoke kọkali ibe na nwoke gara ụwa beme iji anata isi nso ya bụ ebe gị agbụ ya nata egwu ọrụ mmadụ ka chiwu ya alụ ọrụ mmadụ ka alụzi ya alụ ọrụ ọ bụ ibe agwara nwoke ọ dị ike mmadụ ọba aka ezi anya nweke nwanne ezi ka na mụ bụ ụtalị mana agbakpọrọ ewu anụ nwere bụ nwa amaliwu ị na-anụ ọnụ ụyọ ọgwụ egwu ike na-amaghe ụdọba nwoke anyanwụ na iru ka mụ na ya kpatalị gị ọlele mazeke ịmale ndị aka mmadụ ebe atụlugo okirikiri na abụghị ibe onye na-eme ka ya emala onye bụ nne mmadụ ọba aka esi anya nweke iji gwa na ibe nwaja ajọ njọ mmadụ iji dago bịa bekee lụọ ọrụ ya ọlụ elu onye na-enwere ọkọpọ lụọ ọrụ ya ọlụ na dibịa dị ka ibe abịa dibịa dị ka ndị mmiri ibe ndị mmiri ji ewu iwo na adekekeleke ọkọgwụ ochie eduwa na banwaku ere ụwa nwado okirikiri o nwere ịbọzi nwoke pụtara ụwa nwazi na-ekere ome ike chọbụ nwa lọta nna ị na n'ọnụ agede nna ebete papa m gwara m ọ ga-egbo egbo ọgwazi na ego anawo na bank ji akwọpa mana onye bịara na-akọghị nwoke ya bụ ego ahịa ọ bụ n'iliro ya zọrụ n'ọba mmụzi na-agbaka ji eje ọkemba ndị eji anọ ọkemba ba nwere kọpọ nwee tọrọ adị na ndị mmụta na mụ nwere ego adị na ba amala akwụkwọ igwu mmanwụ na-agba ọrọ mmịata na mụ ibe na mụ ji ibili ọrụ ọba agbakịtali jide kọpọ na mbọ na atọlọ bulu biki n'aka mụ na ndị mmụ igwe mewo mmụ igwe mara ndị mbụ mmụ nwa agbara ndị ebe abụ ọ bụzi mmụdị ọra ibe na alarị ụmụ anagbo na nwa nwụli baba na-enwe ihe ebele unu na-enwekwa anwụle obodo wekwa n'obodo mmadụ ike ọkọlọbịa ọma gbalakwa na onye uche ti na mmanwụ asị na ego anawo na banki jee bili mana unu ka ji ya n'aka ibe ego na ọtụrụ ọzọ ma gbala egwu mana ego na ọtụrụ ọzọ ma gbala egwu kachi ị ka na-emere ibe igbe ake n'ụwa ba na amụla ibe anyị amụ nke amụ ekpọrọ uwo ọgwa basị na ndị banye na-enwere ọkọpọ ụgbọdụ na-akọ na ndị banye na-enwere ọnaghị okobu kedu ole m ndụbiti na-ego yele mmanwụ ego jeli m na-egwu n'ala
mana ga natawo pepe nwa bebili ọ natawo ego bịala obodo nọ ga naliba na imega anyị opuwo ime ego anyị epuwo me egwu igwe bika nwoke abụọ ka nna agụla egwu gụkata egwu ya bụ ndị mmekwana ma ọba amụli anabọ ngịrịba ihu okpu ege nwa jiri agọlụ ọngị onwere onye yiri gị ngịrịba ihu gịkpere egwu igwe bụ ike nye ọka ebe ọ nọ ndị na-alị Dubai jebiri ngịrịba ihu gịkpere egwu o ji pụlani abataghịzi ndị anamọba amụ ya n'abọ eberebe enwe ọlụ m egwu nwa ja Naịjirịa okirikiri onwere iberibe ọlụ m eberebe nwa na mbụzọ ọgịrị gawale Sọnde iyi na bebe ndị mụza na ma ọba amụlị ya n'afọ nkwụkata egwu mkpụrụebe egwu Joseph nwa mmụọ gbanwe enyere ibe ọ nọ si na anya nwere ogwu abegbuda mmedeme mkpụrụebe egwu gịkpere oge egwu ma chali mgbọrọgwụ anamụ na chịkọta eberebe nwa na mgbọrọgwụ anamụ nwanne obeche mma igwe ma ụmụtali mkpụrụebe egwu gịkpere oge egwu oge na-egwu ibe anwa ine n'elu anya rafael okeke na-etokọta mkpụrụebe egwu gịkpere oge egwu ma nna m dị okeke dị na nwatakịrị mkpụrụebe egwu nna m dị okeke nye ọtọ n'ama obodo oyibo jebulu mecha na ịgbazụ nwee nnaghị obenye ọtọ sova maka ipi ibe ndị nwoke jere je alụ ụlọ ibe bajeli bukobu ọkwagbu oge ike udaruwe ọnụ mmanwụ ibe onye ji abụkọ ya bụlele okobu ibe onye ji abụ ụkọ ya bụlele okorobịa dị nnewu mkpụrụebe egwu gịkpere oge egwu chikwa ebeghe ọjụugwu mmụbụ egwu ike mmadụ eju oge ma enwewe egwu ịsa na enwewe egwu na m zuru egwu unu utuo m egwu mkpụrụebe egwu na-emere ọzọ ọgbọ n'ọbụ okorobịa ka a na-eme onye pụta ụwa afụ gị o iji de kọpụ bịava egwu ọnwa ijizi kọpụ bịava egwu ọnwa oge onye nwetara anyị unu na-elive ibe mmadụ ọba aka esi ya na iwe ka mkpụkwa gụleri n'idebe anya nweke obezulu oyiwe ezulu ibe anyela anyị bụ nkike na-ebutele ya mgbe ebutele tọsịcha akpụ